otu na ndị enyi Joyce Meyer Ministries. O nwere otu ọ ga-adị ma ọ bụrụ na m pụọ were mkpụrụ ose a gaa tinye n'ime ala kwubie okwu ka ọ ghọọ poteto. Amamihe dị aṅaa ka ọ ga-abụ ma Chineke gwa anyị ka anyị bie ndụ dị nsọ ma ọ bụrụ na o nyeghị anyị mkpụrụ nke ịdị nsọ n'ime anyị? Chineke agaghị agwa gị ka ị bụrụ ihe ma ọ bụrụ na o nyeghị gị ikikere ịbụ nke ahụ. Ndị Kọrentị nke mbụ isi 5 amaokwu 9 ruo 11. Pọl sị, edere m unu akwụkwọ na mbụ ka unu na ndị na-emeghị nchegharị na ndị na-adịghị ọcha ghara ị na-emekọta ihe. Nke a apụtaghị na ị ga-achụpụ ndị na-adịghị ọcha nke nọ n'ime ụwa, ma ọ bụ ndị anya ukwu, ma ọ bụ ndị nghọrị, ma ọ bụ ndị ohi, ma ọ bụ ndị na-akwa iko. Ma ọ bụghị ya, ị kwesịrị ịbanye n'ime ụwa na n'ime obodo ebe ndị mmadụ nọ. Nke a masịrị m. Ọ sị, ị gaghị agbanarịwu mmadụ niile nke ịma dị obi ọjọọ ma na ọ n'azụ mgbidi. Ị ga-ahapụ ụwa. Ịma anyị chọrọ icheta na Jizọs na ndị ọnụ ụtụ na ndị mmehie rikọrọ nri na ndị ụtụ isi. Ma ọ na-ekwu n'ebe a banyere ihe dị iche n'etiti ndị kwere ekwe na ndị na-ekweghị ekwe. Ugbu a gee ihe o kwuru. Ugbu a ana m edere unu ka unu na onye nwere aha nwanna onye oyiri Kraịst ghara imekọ ihe. Ọ bụrụ na ama ya dịka onye ikpe mara onye na-akwa iko, onye nwere anya ukwu na onye na-efe arụsị, onye nyefere obi ya nye ihe ọ bụla ọzọ nke na-abụghị Chineke, ma ọ bụ ya bụrụ onye nwere okwu nkwulu, nkwutọ na okwu ọjọọ na nkọtọ. O, unu niile jụrụ oyi karịa. Ma ọ bụ onye na-aṅụbiga mmanya oke, onye nnapụ ihe, ma ọ bụ onye ohi, ruo kwe na gị na onye dị otu ahụ agaghị erikọ nri. Ugbu a amaghị m, ọ dị ka aga m enweta onye inye aka n'abalị a. Unu niile dị ka ọ dị mma. Ugbu a nke ahụ apụtaghị gị na nwanna nke na-ebi ndụ mmehie agaghị n'akwụkwọ ma ọ bụrụ na ị chọrọ inyere ya aka, ma ọ bụrụ na ị chọọ ịgwa ha okwu. Mana gị na onye ị chọrọ inyere aka ịnọ mgbe ụfọdụ bụ ihe dị iche karịa imekọta ihe na ibikọta ọnụ na-anọ mgbe niile. Ma nke ahụ masịrị m. Akwụkwọ Nsọ Amplify sị, gị na mmadụ ekwesịghị imekọta ihe ma ọ bụ bikọta ma ọ bụ na-anọkọta, n'ihi na otu a ka ọ dị, ị naghị enyere onwe gị aka, ị naghịkwa na-enyere ha aka. Otu n'ime ihe mere Pọl ji sị hapụ ụdị ndị ahụ bụ ma o nwee ihe ọzọ ị na-agwa ha sị na ha agaghị ebi ndụ abụọ. Ị gaghị na-ekwu ihe ọzọ ma na-ebi ndụ ọzọ. Achọghị m nke ahụ. Achọghị m ka mụ na onye iru abụọ na-eso mgbe niile. Biko gbanwee. Achọrọ m ka ị gbanwee, na-ekpere ndị dị otu ahụ ekpere. Ma nke a bụkwa ihe ọzọ nke anyị na-adị mma n'ime ụlọ nzukọ. Ma nke ahụ bụ ị na-eme otu ihe. Ma lee, n'eziokwu, ịma ọ na-amasị m banyere gị mgbe ị na-eguzo n'ebe a na-eme nke a, n'ihi na ka anyị kwuo na ezi enyi gị bụ onye oyiri Kraịst, onye na-ekpekarị ndị ọzọ ikpe mgbe ọbụla, na-agba asịrị, na-akọtọ mmadụ, na-eme mkpesa, na-atakwu ntakwu, nwee anya ukwu, na-akpa agwa ọjọọ. Agaghịzi m abịa kọwawa nke ahụ ugbu a. Ọ bụrụ na ị maghị ya, gaa chọọ ihe ọ pụtara. Ọ dịrị gị mma, ọ dịghịkwara ha onwe ha mma. Iche na nke ahụ dị mma, ma ị kwesịrị ịhụrụ ndị mmadụ n'anya nke ịgwa ha na ọ dịghị mma. Biko emena nke ahụ. Biko emena onwe gị ihe a. Ịma okwu a bụ mmehie bụ ịhapụ ihe ị kwesịrị ime, ma ọ bụ ole ị kwesịrị ime ya, nke Chineke, ma ọ bụ otu Chineke si kwadoro anyị ya. Ma ọ pụtakwara ịchụ àjà ma tụfuo ụgwọ ọlụ. Ma anyị mụrụ ya. Agwara m onye ozi Mike ka ọ mụọra m ya n'asụsụ nke m ga-aghọta. Ọ pụtara ịhapụ akara
ma chefuo ụgwọ ọlụ. Ya mere n'ezie ndị mmadụ na-atụfu, ma nke ahụ apụtaghịkwa na ị nwere ike ị gaghị aga eluigwe. Echeghịkwa m na ọ bụ agwa ịdị nsọ m na-akpọga m eluigwe, mana ana m agwa gị otu ihe: a ga-enwe ụgwọ ọlụ nke a ga-akwụ n'eluigwe nke m na-achọghị ịtụfu. Achọghị m ịga n'ihu ịnọ n'ọta akara ma m ruo ebe ahụ, ma ọ bụ ụlọ akwụkwọ kacha ala, amen, ma ọ bụ igbe aja, ihe ọbụla nke ahụ bụ mgbe a na-enye nwa ara, amen. Ọ dị mma ka m lee ihe ọzọ m nwere ike ime unu. Ọ bụ ihe mberede inwe agwa dị njọ n'ebe mmehie nọ. O nwere ọtụtụ ihe, achọrọ m ka ị gee m ntị, o nwere ọtụtụ ihe nke ụwa a na-anabata ma Chineke anaghị anabata ya. Iwu nke mmadụ nwere ike inye anyị ohere ime ihe nke Chineke na-enye ha anyị ohere ime. N'ụzọ ọzọ, ụlọ ikpe nwere ike itinye iwu si o zuola, nke ahụ ezuola, ma ọ bụ ihe ọzọ ezuola. Mana ọ bụrụ na okwu Chineke adịghị mma, mgbe ahụ ọ dịbere anyị mma, amen. Mgbe ụfọdụ ọ na-atụ m ụjọ ịhụ ihe na-eme n'ogologo afọ ụfọdụ. Ngwa lee n'ihe mere n'ụwa a kamgbe m dị obere, nke bụ afọ ole na ole gara aga. Naanị ịhụ ihe mere kamgbe ahụ, enweghị m ike iche ihe nwere ike ime n'afọ 50 na-abịa abịa. Ma ọ na-atụ ụjọ n'ihi na ọ bụrụ na ya agaghị n'ihu ịkụziri ndị mmadụ ihe ndị a, ma ya agaghị n'ihu na-akụziri ụmụ anyị ihe ndị ahụ, ma na-eziga ya site n'ọgbọ ruo n'ọgbọ, n'ezie ọ gaghị ete aka. Ndị mmadụ ga-ekwere na ihe na-adịghị mma dị mma, ihe dị mma adịghị mma. Anyị niile na ha eche ihu n'ụzọ ahụ. Ya mere enwere m olileanya na anyị niile nwechara obere ọkụ n'ime afọ anyị, ma anaghị m ekwu ibi ndụ dị aṅaa ghara ị na-enwe ọṅụ. Enweghị m isi mgbawa, mana ana m achụsi Chineke ike kwa ụbọchị, mana agarubeghị m. Ana m emejọ ihe kwa ụbọchị. Ezughị m oke n'omume m, mana achọrọ m izu oke. Ma nke a bụ ihe Chineke na-achọ, obi nke chọrọ izu oke. Onye kwere ekwe nke ji obi ya niile, onye si enwere m ike iguzoro ịdị otu a Chineke. Achọghị m ị na-akọcha ma ọ bụ na-ekpe ikpe. Achọrọ m enyemaka gị. Nyere m aka. O nwere agwa ọjọọ nke nọ na ndụ m nke nọrọ n'ọdụ, ma aga m amụ okwu gị na-ekpe ekpere n'akụkụ ahụ ruo mgbe ị ga-anapụtachasị m kpamkpam na ihe a. Ugbu a nke a bụ ndị Chineke ga-emeso, emem. Ma ihe ọ na-agaghị emesonwu bụ ime ka o nweghị ihe o mere, amen. Ma ịma, ndị na-eto eto nwere ohere n'ụbọchị taa imezi otu ọgbọ ha ga-adị. Ma ana m agwa gị, ọ bụrụ na ị bụ onye na-eto eto ebe a, ndị na-eto eto m na-ekwu banyere ihe dịka 25 ọgbọ ahụ, anaghị m ekwu ndị karịrịla ihe dịka 25. Mana ịma, ana m ahụ ndị na-eto eto dị iche iche, ndị na-eto eto. Ma nwanna, ị nwere ọrụ n'aka gị. Biko, ma ịma, mgbe m nọ n'ụlọ akwụkwọ, ịtagharị ọnụ n'ime klaasị bụ ihe mmadụ na-abanyere na nsogbu. Ọ gbanwetụla n'ụbọchị taa, ma anyị niile nwere ike ịbụ ihe n'ụwa gbara ọchịchị. N'ezie, ndị mmadụ ndị n'ebe ahụ chọrọ enyemaka. Ha anaghị. Ịma, iwe na-ewe ụwa nke ukwuu, dịka obodo anyị na-aga n'ihu iwepụ Chineke, ka iwe na-abịa ndị mmadụ. Ma iwe na-ewe ha n'ihi na Chineke akpụghị anyị ka anyị na ha ghara ịnọ. Ya mere, dịka ndị mmadụ na-ewepụ Chineke, ka iwe na-ewe ndị mmadụ n'ihi na o nweghị ọsịsa nye nsogbu nke ha nwere. Ya mere ha niile nọ na mgbagwoju anya, ma anyị kwesịrị igosi ha na enwere ọsịsa. O nwere ụzọ dị. Mana n'ezie, ana m agba gị ume ị ghara inwe nsogbu ịpụ gaa na-ezi ndị mmadụ ozi ọma, ma buru ozi ọma ahụ ma mgbe ha jụọ gị. Mana gịnị ka iji enwe ọṅụ oge niile? Ọ bụ ụjọ anaghị atụ gị na a ga-achụ gị n'ọrụ? Ee, ụjọ na-atụ m ihe ga-eme n'ụwa a. Ị kwesịghị ịtụ ụjọ. Gịnị mere ị ga-atụ ụjọ? Gịnị mere? Mgbe ahụ ụzọ emepeela ịgwa ndị mmadụ okwu. Anyị kwesịrị ịbụ ozi ahụ. Ọ bụghị n'ihi ha na-eme ya na ihe onyonyo bụ ihe mere na anyị ga-emerịla ya. Hibru isi 10 nke 10 si na Chineke na-adọ anyị aka na ntị ka anyị wee keta oke n'ịdị nsọ ya. Nke a masịrị m. Nke a bụ ihe mere Chineke ji emeso anyị. Obi dị m mma na Chineke na-emeso m. Achọghị m ka ọ hapụ m aka ma otu. Ị chọrọ ka ọ hapụ gị aka? Achọghị m ka Chineke kwere ka m mere ihe ọjọọ na-aga.
enwere m akụkụ akwụkwọ nsọ nke m ga-akọ n'abalị ebe David isi Chineke lechaa m ma nyochachaa m. Eche m nke a bụ akụkụ akwụkwọ nsọ dị mma. Chineke legharịa m anya gburugburu, tụwasịa m, lee m ma o nwere ihe ọbụla dị n'ime m na-adịghị mma, mee ya ka o doo m anya ma nyere m aka ịgbanwe ya. Nwalee m Chineke, tụlee m. Ọ dị mma. Gịnị bụ mmehie? N'ezie, ọ bụ ihe Chineke sị ọ bụ, ma naanị ihe anyị ga-eme bụ ịgụ akwụkwọ nsọ a. Ya mere ka anyị nweta ihe egwuregwu obere ka anyị lee iwu 10. Anụrụ m mgbe mmadụ na-ekwu n'oge gara aga sị onye ga-ebuli gị ịkụzi ihe banyere iwu 10. M chee ngwa, echere m aga m eme ya, hụ ihe ga-eme. Ịma naanị na anyị nwere ọgbụgba ndụ ochie na ọgbụgba ndụ ọhụụ. Nke ahụ apụtara na ihe ndị enwezi uru ọ bara na nke ahụ agaala. Naanị na ha pụtara na ha mezuole n'ime Kraịst. Ha ga-agbalị idewe iwu ahụ n'ike nke ha. Ugbu a ya ekwesịghị ime nke ahụ. Jizọs nyere anyị amara na ike idewe ha, mana ha niile ka dịchakwa otu ha dị. Ana m agwa ndị mmadụ na amara abụghị nke iji ebi ndụ otu isi chọọ, mana ọ bụ inwe ike ịghara ibi ndụ otu isi chọọ. Chineke na-enye anyị amara ya ka anyị nwee ike ime ihe ọ sị anyị mee. Ma nke ahụ bụ ihe dị mma. Ọ na-etinye mkpụrụ nke ịbụ ose n'ime m, ma ya bịa nye m amara m ga-eji bụrụ ose. Ịma ose na poteto nke m gwara anyị dị ka mkpụrụ. N'ezie, ọ bụrụ na ị nwetaghị nke ahụ, ewela iwe. Ọ bụrụ na ị nọ na-apị ekwentị mgbe ahụ ma ọ bụ gịnị, ihe ọ bụla ọ bụ, ọ dị mma. Iwu nke mbụ, enwela chi ọzọ tinyere m. Nke abụọ, nke ahụ bụbu Ọpụpụ isi 20 amaokwu nke 3 na Ọpụpụ isi 20 amaokwu nke 4. Ị gaghị emere onwe gị arụsị apịrị apị ife ya. Ma otu a ka ndị mmadụ na-emekarị. O nwere otu nwaanyị m hụrụ na-agụ nke a mgbe gara aga, ma ọ na-eme ihe ime mmụọ nke ukwuu. O nwere mmekọrịta ihe obere niile. Echefuola m ihe a na-akpọ ya, mana ọ bụ ụzọ na ihe ndị a niile a na-akpụ akpụ. Ha dị oke ọnụ. Ya gụọ akụkụ ebe a sị na emerela onwe gị arụsị apịrị apị, ya ele ihe niile ahụ o mekọtara, kutuo ha, wụfusịa ha. Ọ sịghị ị pụghị ime ya. Inwe nnụnụ nke akpụrụ akpụ n'ụlọ gị, ọ sị na ị nweghị ike inwe ha, ife ha ofufe. Lee, nke a bụ otu okpukpere ama ama nwere ike isi mee gị wee onye ara. Ya dị ka n'otu ntabi anya, o nwekwa ihe ị pụrụ ime. M kwesịrị ịghọta obi ihe nke na-eme n'okwu Chineke na ife ya ofufe. Ma anyị na-asị mba, ya agaghị akpụ isi ala nye arụsị. Mana ka m gwa gị otu ihe, o nwere ndị ụlọ ha na-awụrụ arụsị. Ndị ụfọdụ ọrụ ha na-abụrụ ha arụsị. Ihe ọbụla nke na-ewere ohere mbụ karịa Chineke, ndị ụfọdụ ọrụ ha bụrụ ha arụsị. Ya mere anyị ga-akpachapụ anya na ihe ndị a. Dewe Chineke na mbụ na ndụ gị. Akpọkwala isi ala nye arụsị apịrị apị. Akpọgharịkwala aha Chineke bụ nna gị n'efu. Nke a bụ nnọọ ihe dị ka nkwugharị nke na-abụghị eziokwu. Eji m Chineke adụ isi ime ihe a. Akwụla otu ahụ, ọ dị mma. Anyị kwesịrị ịkwụsị ị na-ekwu o Chineke ma ị kwere nke a. Ịma nke a pụtara na anyị anaghị eji aha Chineke akpọrọ ihe, ma site n'okwukwe mgbe anyị na-eme nke ahụ. Anyị na-echeta ụbọchị izu ike, idewe ya nsọ, wepụga ihe ọbụla bụ ọrụ, ma nyefee ya Chineke. Ụbọchị 6 anyị ga-arụ ọrụ anyị ma rụọ ọrụ gị niile, mana anyị ga-akwụsị nke ahụ ma ọ bụghị ma anyị hụrụ ihe agba ọhụrụ kwukwara banyere nke ahụ. Ya mere anyị chọrọ iburu mmụọ nke ụbọchị izu ike n'ụzọ ọzọ. Anyị enweghị ike ịrụ ọrụ oge niile anyị kwesịrị izu ike, ma anyị kwesịrị inwe ohere ife Chineke. Ịgwa gị eziokwu, anyị na-eji ụbọchị Sọnde, Satọde. Ọ bụ Satọde n'ime akwụkwọ nsọ. Ya mere gịnị ga-eme ka ọ pụ iche ma ọ bụrụ Fraịde ma Tọzde ma Wenesde ma Tuzdee ma ọ bụ abalị ma ọ bụ ehihie Mọnde? Isiokwu bụ anyị ga-ewepụtara Chineke oge. Ekwesịrị m inwe oge nye Chineke, ma aga m enwekwa oge ihi ụra. Ma ekwesịrị m inwe oge m na-esi n'ọrụ apụ. Anyị na-efe ọrụ n'obodo anyị. Maka m gwa gị otu ihe, anyị bụ mmadụ, anyị abụghị mmadụ ọrụ. Onwe ndị a na-akwagharị ka ndị Amerịka. Anyị lee anya na Rom isi 14 amaokwu nke 5 na 6 n'akwụkwọ nsọ, mgbe Pọl nọ na-agwa ndị mmadụ okwu maka ụdị ihe a, ọ sị, lee, otu nwoke na-ewuli otu ụbọchị elu, nwoke ọzọ si ụfọdụ ụbọchị ka mkpa karịa ụbọchị ndị ọzọ.
ya sị na ebe ọbụla nke okwukwe gị nọ, ihe ọbụla nke ị kwenyere, ọ bụrụ ha na ị na-emere ya Chineke, mgbe ahụ na-eme ya. Ma nye m, ọ ga-ara m ahụ iwepụta naanị otu oge n'otu ụbọchị, n'ihi na Chineke bụ ndụ m. Ya mere amaghị m otu m ga-esi eji naanị otu ụbọchị. Ya mere echere m na ihe anyị nwere n'ọgbụgba ndụ ọhụrụ ahụ kacha mma karịa iwere naanị otu ụbọchị n'izu. N'ebe m nọ, ọ dị ka inye otu ụzọ n'izu iri na enye. Inye otu ụzọ n'izu iri bụ ibi ndụ nke onye onyinye. Onye ọbụla nwere nsogbu inye otu ụzọ n'ụzọ iri, amaghị m ihe ị ga-eji mmụọ nke ịhụnanya eme, n'ihi na Chineke hụrụ ụwa n'anya na o nyere nke kacha mma n'aka ya, na otu ihe o nwere. Ya mere ọ bụrụ na anyị nwere nsogbu inye otu ụzọ n'ụzọ iri, gịnị ka anyị ga-eme mgbe Chineke nara anyị ihe niile nke anyị nwere, ma ọ bụ ya sị anyị nyepụ otu ihe? Anyị emeghị ihe karịrị ihe ọma n'ihi na anyị nyere ụfọdụ ego anyị. Chineke chọrọ ihe niile nke anyị nwere ka ọ dịrị ya. O nwere ike ọ gaghị ana ya, mana ọ chọghị ka anyị bụrụ ndị nwe ya. Ọ chọrọ ka anyị bụrụ ndị nlekọta. Amen. Anyị ga-ama onye nwere obi ike ịlọghachi azụ. Nke ọzọ bụ na-emeso ya na nsọpụrụ. Nrube isi na nsọpụrụ nye nne na nna gị ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Sọpụrụ nne na nna gị ka o wee dịrị gị na mma, ka ị wee bie ndụ ogologo n'ụwa. Ugbu a ana m ekwu na nne na nna m megburu m, nna m megburu m na akwamiko, nne m ahapụ m na mmegbu ahụ. Ma mgbe nne na nna m ruru afọ 70, ma ha adịghịzikwa ha n'oge ahụ, Chineke agwa m ka m lekọta ha. Ị ga-elekọta ha ruo mgbe ha nwụrụ. O nweghị ihe m nwere m ga-eji mee nke ahụ. Ọ dịghị m mma, ọ bụghị ihe ziri ezi nye m. O nweghị ihe ha mere m. Ma enwere m ike ịgwa gị ugbu a, mgbe anyị na-erubere okwu Chineke isi n'ihi na anyị hụrụ Chineke n'anya, anyị agaghị enwe ngọpụ n'ime ihe ziri ezi. Anyị na-eme ihe ziri ezi n'ihi na o ziri ezi. Mana ọ bụrụ na ị nwere ndị nne na nna mere na agadi ndị ahụ na-adịghị, ị naghị akpọ ha ajụ ha, o nweghị ihe ị na-eme iji nyere ha aka. O zighị ezi. Mana ama m na ị ma na o nwere ọtụtụ mmadụ na-ele na ihe onyonyo. Ị maghị ihe nne na nna m mere m, ma amaara m ike nke batara n'ime m mgbe m rubere Chineke isi n'akụkụ ahụ. Mana ama m n'ezie nwere ọtụtụ ihe ndị mma agaghị m abacha n'ime ha ugbu a. Mgbe anyị maara na Chineke na-akwado anyị ime ihe, ma anyị aga n'iru jụ ime ya, ọ bụ ụzọ ka anyị na-emepere onye iro n'ime ndụ anyị. Anyị na-atụfu ụgwọ ọlụ nke Chineke nwere nye anyị. Ọ naghị asị anyị mee ihe ọ bụla nke na-agaghị arụpụtara anyị ọrụ ịbụ ihe kacha mma n'ime ndụ anyị. Chineke nwere naanị ezigbo echiche n'obi ya nye anyị. Ihe niile nke ọ sị anyị mee ga-arụpụtara anyị ezigbo ọrụ. Ị gaghị egbu mmadụ, mana Jizọs gara n'iru ikwu ya na Matiu 5:5. Ọ bụrụ na ịkpọ nwanna gị asị, ma ọ bụ iwe na-ewe gị megide ya, ọ bụ otu ihe ahụ n'igbu mmadụ. Ị gaghị akwa iko, ma Baịbụl sị na ọ bụrụ na ile nwaanyị anya agụụ ya agụọ gị, na ịkwala iko n'ime obi gị. Ma ọ bụ ụmụ nwaanyị ile nwoke anya agụrụ ya agụọ ha. Ọ bụ eziokwu, nwee ndidi, enwere m nkeji 10 ịkwụsị. N'ezie nke a dị anyị mkpa, ọkwa ọ dịrị anyị mma. Ị ma ihe mere ị kwesịghị na-ele ihe ndị a nọ n'okpuru na ihe onyonyo. Mgbe ihe ndị ahụ pụtara, gị wee pịpụga ha pụọ. N'ezie aga m ewepụta atụmatụ. Mgbe ị ga-akwụsị ile ihe ndị eyi n'ime n'akwụkwọ ozi, ị maara na isi ka ha wetara gị ihe, ha wee wetasịara gị akwụkwọ ozi dị iche iche nke ị na-achọghị. Tụba ya n'ime ihe dọtị, tụfuo ha, karịchaa mgbe ị na-abụghị nwoke. Amen. Ọ dị mma. Nwanna Pọl, ị kwesịrị ịhụ ụdị anya na-ele m ebe a. Aga m abịaghachikwa ọzọ afọ ọzọ ma m mechaa otu a.
ana m agwa gị otu ihe ị ga-eme nke ọma n'izu na-abịa abịa. Amaghị m ihe ọzọ bụ ihe ga-eme, mana ị gaghị ezu ori. Ọ dị mma, nke a bụ otu ihe m na-anaghị eme. Ekelere m Chineke, Joyce. Ọ dị mma. Olee maka ọ bụrụ na gị nata ụgwọ ọrụ gị awa 40 n'izu, mana awa 10 n'ime ya ị na-egwu egwu mgbe onye isi gị na-anọghị ya, nọrọ na-apụ iwe ekwentị gị. N'oge nke Jizọs, ha tụrụ ndị mmadụ okwute ime ihe a m na-eme, mana ọ bụ eziokwu. Ịma ọ dị ka n'ezie onye ọbụla na-eme ya, mana ị bụghị onye ọbụla. Ị bụghị onye ọbụla. Ị bụ nwa Chineke dị ndụ. Ị nwere mkpụrụ nke ịdị nsọ na ezi omume n'ime ndụ gị. Ị bụ onye nnọchite anya nke Chineke kachasị elu. Ọ bụrụgodị na onye ọbụla ọzọ na-eme ya, ọ pụtaghị na anyị ga-emerịla ya. Nke ahụ kwesịrị ịbụ ihe dị iche. Pụta n'etiti ha ma nọrọ iche. Mana nke a apụtaghị na ị ga-apụta iche na agwa okpukpere si ọ bụ m kacha ha mma. Nke a bụ ụzọ na-ezighị ezi mmadụ ime. Emedịla ka ndị mmadụ chee na ị na-eme na ị ka ha mma n'ihi na ị bụ oyiri Kraịst. Bụrụ enyi ndị chọrọ enyemaka, maka a ghara ibi ndụ ọjọọ n'ihi na onye ọbụla na-eme ka o nwee ihe o mere. Ị kwesịghị ịtụ asị. Ị kwesịghị ịgba ama ụgha megide onye agbata obi gị. Ma nke ikpeazụ, ị kwesịghị inwe anya ukwu n'ebe ụlọ onye agbata obi gị nọ, maọbụ nwunye ya, maọbụ nwoke na-ejere ozi, maọbụ nwaanyị na-ejere ozi, maọbụ ehi ya, maọbụ atụrụ ya, maọbụ ihe ọbụla nke o nwere. N'ụzọ ọzọ, nke ahụ pụtara ị gaghị achọla n'anya ukwu ihe ndị ọzọ nwere. O kwesịrị ka ihe anyị nwere zuoro anyị, bụ ihe Chineke nyere anyị. Amen. Achọpụtara m na anyị na-eto n'abalị a. Lee, anyị kwesịrị ịmụta ịkwụsị iche na ebe na-enweghị onye hụrụ ma ọ dị mma. N'ihi na Chineke na-ahụ ihe niile. Ihe niile. Ma akwụkwọ nsọ si na Luk 12 na ihe niile ezoro ezo, ihe niile na-eme n'azụ ụlọ ga-emecha pụta ìhè n'elu ụlọ. Amen. Ugbu a, kedu maka ihe a na-akpọ mmehie a na-anabata nke bụ na enwe ihe dị otu a? Mana otu onye dere ihe nke m nọ na-agụ sị na anyị nwere mmehie a na-asọpụrụ. Ya mere ihe ọ bụ na anyị anaghị eche maka mmehie. N'ezie, anyị anaghị ahụ ha n'ogugo ahụ ọzọ. Ka anyị were ihe ịma atụ dịka ebere nke onwe. Ị chere naanị onwe gị. Umengwụ. N'ezie, ị na-eche na Chineke tinyere ihe niile o tinyere n'ime gị, na ị ga-edina n'oche na-ata ihe ọ bụla ị hụrụ, na-ele ihe onyonyo. N'ezie, Jizọs anwụghị n'ihi anyị. Chineke etinye ihe niile o tinyere n'ime anyị ka anyị nọrọ ọdụ, nọrọ na-emefushi ndụ anyị, nọrọ na-atakwu, na-eme mkpesa oge niile. Bịanụ, nwuru obere ọkụ. Asịrị ma ịma ihe mere na agara m ụlọ nzukọ ọtụtụ afọ tupu Chineke emetụ ndụ m aka. Mgbe m ruru afọ 17 wee nụchaa m n'ọkụ. Ana m aga ụlọ nzukọ ụbọchị ụka ọbụla, ma ekwenyere m na ụfọdụ n'ime anyị na-apụgarị nri ụtụtụ ma ọ bụ nri ehihie ma emesịa. Ma ihe niile ahụ bụ ikwu banyere ndị ọzọ, na-agba asịrị maka onye nkwusa. Ị hụrụ ya, ọ bịaghị ebe a taa, ọ nọghịkwa ebe a taa, bebe. Ma o nweghịkwa ihe ọ bụla m ma na nke ahụ ezighị ezi. Amaghị m ịma nke a bụ ihe a na-emekarị n'etiti ndị oyiri Kraịst anyị na ndị enyi anyị. Ma akwụkwọ nsọ na-agba anyị ume ka anyị were obi anyị niile hụ Chineke na mkpụrụ obi anyị na uche anyị na ike anyị. Ya mere ka m jụọ otu ajụjụ. Ị na-achụ Chineke n'obi gị niile? Ịma ọ bụrụ na ị mebeghị ya, taa bụ ụbọchị ọma ime mkpebi ime nke ahụ.
ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.